ndị nọ n'ụlọ ọgbakọ omeiwu na Anambra steeti ekwekọrịtago na-ekele gọvanọ Chukwuma Soludo na mmepe mmemme ọgbụgba afọ 63 ya. Bulitere ya bụ okwu bụ onye na-anọchite anya Agụata constituency 2 Honorable Tony Muopike oge ha nwere ọgbakọ n'Ọka. Onye nta aka anyị Chukwuemeka Modeli nwetara anyị akụkọ. Mgbe ọ na-ekele aka na-achị steeti a na emume afọ 63 ọ nọgoro n'ụwa, Maazị Muopike mere ka amata na onyinye pụrụ iche Chineke nyere Govano Soludo abụrụla nke o ji arụ ọrụ na steeti a, nke mere ka steeti a gawanye n'ihu karịa ka a tụrụ anya na nwantịntị oge ọ nọgoro n'ọchịchị. N'okwu nke ya, onye isi ndị otu pati ka nọ n'ọgụ n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Ikenna Ọfọdeme, onye isi otu pati ndị pekarịcharanụ bụ Maazị John Bosco Akaegbobi kelere aka na-achị steeti a maka ọtụtụ ọrụ ọ rụgoro na steeti a ma kwekwazie ya nkwa na ha ga-aga n'ihu na-akwado ya. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Agụata nke mbụ bụ Maazị Anayo Ọkpaleke na onye na-anọchite anya ọgbọnta nkwado Oyi Maazị Innocent Ojike nakwazi Chief Whip nke ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Jude Ngobiri nakwazi ndị ọzọ gosiri obi aṅụrị ha nwere gbasara ọchịchị ọkammụta Soludo bụ aka na-achị steeti a ma kelekwa ya na emume ọ na-eme maka icheta ọmụmụ ya. N'okwu nke ya, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Somtochukwu Udeze mere ka amata na Gọvanọ Soludo arụọra ọrụ pụrụ iche n'ihe gbasara okporo ụzọ, agụmakwụkwọ site n'inye ọtụtụ ndị mmadụ ọrụ nkụzi ya nakwazi n'ihe gbasara ahụike nakwazi ndị ọzọ, ma kwe ya nkwa ya na ha ga-ejikọ aka ọnụ wee na-arụ ọrụ ka steeti a wee gawanye n'ihu. Ya bụ ụlọ nzukọ omeiwu nọkwaziri na ya bụ ọgbakọ wee yọọ Gọvanọ Soludo ka ọ gwa kọmishọna na-ahụ maka omenala, echimechichi na ihe gbasara mmepe ime obodo ka ọ hụ na enwere udo na Ifitedunu ma kwụsị katakata dị ebe ahụ, ma gakwazịa n'ihu hụ na atara ndị kụrụ onye bụ ji ọkwa President General Ifitedunu bụ Chief Uchenna Nwoye ihe ma kparịakwa ya iji hụ na ụdị ihe ahụ agaghị emezi ọzọ n'obodo ahụ. Onye welitere ya bụ okwu bụ Maazị Tuks Azọtani bụ onye na-anọchite anya Ifitedunu n'ụlọ nzukọ omeiwu steeti a. Ọ gara n'ihu wee kwuo mkpa ọ dị na gọọmenti steeti a ga-agba mbọ hụ na enwere udo na Ifitedunu ma hụkwa na ndị kụrụ Maazị Uchenna Nwoye ihe bụkwasị ndị nke a ga-ata ahụhụ n'ụzọ iwu siri kwuo iji kwụsị ụdị ihe ahụ na steeti a. N'okwu nke ha, Maazị Ikenna Ọfọdeme onye na-anọchite anya ọgbọnta ekwusigo nakwazi Maazị Obi Nweke onye na-anọchite anya ọgbọnta nkwado Anambra East nakwazi onye ji ọkwa Chief Whip nke ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Jude Ngobiri nakwazi ndị ọzọ kpọkuru Gọvanọ Soludo na ndị ọrụ nchekwa nọ na steeti a ma hụkwazi na Maazị Uchenna Nwoye onye ji ọkwa onye isi oche nke obodo ahụ na atara ndị kụrụ ya ihe ahụhụ iji hụ na ụdị ihe ahụ agaghịzi n'ihu na-eme ọzọ. Ha mere ka amata na ọ bụrụ na ahapụ ndị kụrụ ya ihe ma ataghị ya ahụhụ, ụdị ihe ahụ nwere ike ịgbasa na obodo ndị ọzọ dị na steeti a nke nwere ike ibute ọgbaghara na steeti a ya na enweghị udo. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modeli.